ala na-agbagbu nge na vendor. Vendor bụ another way. Ịmana akpọgatala ya achawo una banya hook up. Esi na hook up baya kedu nke nwa unu kpọkwala ya. Kedu nke nwa unu kpọkwala ya. Ọzọ kịta latest version ya kịta bụ vendor. Online vendor. Ịghọtago? Nwaanyị gbara gị na ọ bụ online vendor. I am available. O nwere ebe ọzọ. Kedu ebe mmalụ na o ji bụrụ na ụmụ nwaanyị na-anụbeghị di kalịzịrị? Ibe mmalụ na ụmụ nwaanyị na-anụbeghị di ji wee kalịa bụ maka skuulu. Agụsịbeghị m skuulu, mma agụsị akwụkwọ. Dibịa ga-esi ya na ihe agụsị akwụkwọ. Onye were ụdị taịm ahụ. Nchere ga-eje gbacha akwụkwọ na yunivesiti wee na-ata azụ. Onye were ụdị taịm ahụ. Akwụkwọ bụ ịgụrụ sinsi abịa esi ka ịgụcha akwụkwọ sinsi ịgụchala akwụkwọ a sọsọ oyibo ka iji asụ onwe ihe ọzọ. Ọrụ oyibo nwere ihe ọzọ. I was there. I didn't he? Onwe ihe ọzọ ka ihe ọzọ ịpasị tadia na certificate ahụ iji kedu ọrụ ya iwegolu ya iji wee n'isi edi kwesịrị ịnụ gị. Ọgbọ gị na-agụ ụmụaka 7 ba mụgolo maọbụ ụmụaka 5 ka anyị kwụzie na ịchọghị ịmụ too much maka ị ga-agwa m nọ mmiri 7 gwa ụmụaka 3 ma 2 ụmụ ibe gị amụsịbago nwa wivin nwa bụ akpụ gaala na-achọ iwe di ị ga nọdụ ebe a na-achọgodu di. I am ready, I'm still searching, single. Dibịala gị nụọ di gbakwana nwa gị nwaanyị dibịala anya nụọ di. Obodo ga-asị gị onye nụnwa ma ibe marriage na-ekwu. What does he know about marriage? You don't need to know anything about your marriage. Even your mother does not know anything about marriage up till now. What do you know about marriage? What do you want to know about marriage? What do you want to know about marriage? What do you want to know about marriage? Nwaanyị ọbụla akpụla ala fụba nsị ya elugo ịnụ di. Nwaanyị ọbụla akpụla ala fụba nsị ya elugo ịnụ di. Ọ ndị oyibo bịa tinye age bracket. Ndị be anyị bụ nature ga-agba gị na ilugo ịnụ di. Says by nature. Nature ga-agba gị na ilugo ịnụ di. Ịbụrụ a na-ala fụba nsọ gị ilugo ịnụ di. Ọ bụ na di abịala gị nụọ di. Nature says it. Ọ bụrụ nke ndị ọcha sị gị 18 years. Ọ bụrụ nke ndị ọcha sị gị 20 years. Ọ bụ na ịfụbago nsọ gị, ịfụbago nsọ nwaanyị gị, ilu gị ịnụ di. You don't need to know anything about marriage. Even your mother cannot explain anything about marriage. Talk more of ndị old kaga. Ị ga-eme isi onye kwesịrị ịnụ gị. Ị ga-eme isi kwa onye kwesịrị ịnụ gị. January. Ichezina ka ijesie school. Ka mgba gị. Mgbe ọbụla ị gbara enyi gị nwoke gị na ya na-ayị si ya nọ mgbe ị gụsịrị akwụkwọ ka ọ nụba gị. Ibe ụmụ nwoke na-aghọta ya bụ na ị na-eje ịgba akwụna. Ọ bụgodị na nwoke ahụ trọst gị, ọ ga-eweli ndị ga-agụ ya ga-akọmbinsi ya gbaka mgba gị every day. Nwoke ahụ gwara ndị mmadụ na ị nọ na skuul ka a na-akọmbinsi ya na ị na-agba akwụna na skuul. Weda ma ị na-agba maọbụ na ị na-agba. School life. School life. I ga-akọli about it. Love and not drop. Love and not drop. When you say, I want to achieve my goal. Which goal you want to achieve? You want to have something doing. Something doing na banwoke. Bo nwoke eziokwu. Kedu ebe isi eweta capital ije eme something doing? Ọrụ na banwoke. Hook up, under hook up na. Onda iche na mmadụ bụ ewu we. Oda na faili aka na moto we. Onwere ọzọ. Kedu ebe isi eweta the thing? Onda ịbata na even na WhatsApp group na WhatsApp status. When ebo kedu mafia, kedu ebe unu na-asịba na unu bụ. Kedu ebe unu si unu na-ele, unu na-eme ibu vendor. Onda ibu vendor way, vendor in low key the other way around. Vendor, I am available, vendor. Ọgwụ ya ka ị chọrọ ime. Onye achatezi ya gị secretly
ọkwụwa gị kwụọ nya chaji onye gị security ọkwụwa gị ọkwụwa enye ya chaji ba niile bụ something doing onwe ihe ọzọ ihe ọzọ bụ something doing ala na-agbagbu gị na vendor bụ another way ịma na akpọgatala ya achawo ụna banya hookup esi na hookup baya kedu nke ọmụnụ kpọkwala ya kedu nke ọmụnụ kpọkwala ya ọzọ gịda latest version ya gịda bụ vendor online vendor ịghọtago nwaanyị gba ya gị na ọ bụ online vendor I am available o nwere ebe ọzọ kedu something doing ị na-achọ iwe something doing ịma na-ewe na be di gị isi na ị chọrọ iwe something doing nọdụ ka ịkaba nka m hello odegwu nwanne m gaa gị ime daja ngwaga sọbalị baba dị udu daalụ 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 nna m ọzọ dị ka ibi a na-atụkwa ka gwe je concentration for winning daalụ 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 nna m daalụ rinne daalụ thank you hello ya daalụ gaa gị ime asụ m ka mma ịwa akwụkwọ ndị na-achịkọrọ ịnụ ahụ na ịwa bụ ndị mba aghọta m ihu jụọ ya ka ọ dị kilia esi ụnụ nwa chọrọ ịnụ anụ mee gịnị nọ ndị mba omenala ị ga-eme bụ omenala ndị na-anụ nwaba ọbụ nwa ga-agba gị otu ba si eme ma mụ malị na a na-egbu ewu nna daalụ hello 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 ya nne daalụ gaa gị ime hello ya gaa gị ime udo dị congratulations thank you onye okay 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 Kadia di ya. Black candle is the like so I want to use that black candle to make the church when I'm in the morning. Now white one. Could I get that? Can I back and get you black candle, maybe? One person was none of them one of it at any call. I want to and what do you have standing milli? And where about standing milli na black candle? I can before man. And what do you have standing milli in a black candle? And where are you black here, man? Okay. Okay. Hello? Hello? I'm going to hello? Kadafagi? Egwim Ogochukwu. Onye ebe ka ịbụ? Onye isi ala mba anọ n'Imo steeti. Egwim Ogochukwu.
aza nwaanyị sọbalị ezumezu agụ mmụọ niile nna ekwulu ọ bụ egwu ime ọgọchukwu ka m na-agọla ọfọ ọ sị m gọọlụ ya ọfọ ụnụ maala echiche obi ya egwu m na obodo ọbụla ọ nọ na ife ọbụla ọ na-alụ na ọ ya agabali ife abụ ọ na-agabiga o ji maka awesị ka agọọlụ ya ọfọ abụ na ife abụ ya abịa na njedebe na ndụ ya egwu m na obodo ya bụ mba anọ ya anụ maka ya nụ maka ya n'ezigbo iwe na abụrụ na ajọ iwe egwu ime ọgọchukwu ọ ya adịlị gị mma onye ọbụla sị na ọma ndịrị gị mma onye ahụ ga-anwụ ife ọbụla bụ ajọ ive na-eme gị tata nụwa ka m na-enye nya bụ ajọ ive iwu ka ọ kwụsị ime gị ọ ya adịrị gị na mma ngwadalụ hello ya nne daalụ gaa gị ime good afternoon biko wada chikwado na from Lagos oge ya chọrọ ịjụ gị biko gaa n'iru gbasara ihe omenala ihe kụziri tata okay ndị be mgbe di m ji abịa n'ụlọ m o mere ihe nri na-apụ ya mere so ndị be ha sị na na ịwa ndị be anyị ga-eji egwu wee bịa asa ka ha nụtara ndị be njem na-asị ha mba na ya dị ndị be anyị adịrị egbo ha anabatakwa mechakwa ike n'elu so di m na-ewezi iwe na ndị be nke anyị emeela ha ihe ndị be nke ha ọ bụ gị na-anụ di gị ka ọ dị gị na-anụ gị ọkwa di m na-anụ omenala ndị be unu ka ọ ga-eme omenala ndị be unu ka ọ ga-eme bụrụ omenala bebe denu sekọndịrị ọzọkwa sekọndịrị ịma onye anọ mụrụ nwa m chọrọ ịkpọ na nwa m bee m na m ka ha fụ ya so enwere m ike isi na ke nwa ya wee funarị ya mpa m nweziri ike ihe m ihe ha chọrọ ihe m atụrịtọn maka nwa ha nechere anya so mgbe m chọrọ ifu na nwa m wegala mpa m mmanya di m atụkwasị ya 5,000 na amụ ya ha mgbe m funara dị nwa mpa m mgbe ahụ ọ sị na ego adịrị ya n'aka mana na mgbakwa di m ha ji anyị na o ji m ụgwọ na mụta ọbụla o wetara ego na ọ ga-enye nwa ahụ ọkụkọ oziri ihe ya wuzi since ahụ di m a na-asị na ndị be m ejubeghị m ụlọ na onye ahụ a na-eburo m ụlọ na ọ dịghị ihe ha 5 naira na ha ma ndị 5 naira since ahụ kpọrọ ha asị ọ dị enyezi ihe di gị mara ihe na-ewu ya di gị mara ihe na-ewu ya ihe ịkọwa na abụrụ ya bụ ihe ewu kwesịrị dị na-ewu ya ememe enyi ntabiu ọbụma mara ihe na-ewu ya agịgidego m ya ike agwụgo isi m na-ebutezi ọgbaghara na ịkpọ ndị be di gị kpọọ ụmụnne di gị ka jụọ basịba ka ba doziela unu ka amara ihe na-ese ihe abụrụ okwu na ihe ekwesịghị ịbụ okwu Okay.